Hey! Ụmụ nwaanyị unu esika ọkwa unu siri ezigbo ike. Anụ m na nke na-ewuzi na bụ na ụmụ nwaanyị sisi no, do not let your husband to stop you from meeting your soulmate. O nwere ihe m fụrụ kịta wee sị na ọ bụrụ sọnsọ mụ ga-afịa ka unu ofu ihe nwaanyị anụrụ anụ onye ojii di ya wee kpọrọ ya gaa obodo oyibo welu n'obodo oyibo ebe a ka apịkwa ọtụtụ okwu geenụ ntị ka unu nụ ka unu ka m gụpụtalụ na ihe ya bụ nwaanyị dị post. O wee sị, to my ex-husband who brought me abroad so I could find my soulmate, I found a God-fearing man who truly loves and respects me. Wow. Thank you for giving me the courage to live and still being the best dad to our girl. Wow. Ọ bụ na ị bụ nwaanyị bụ na ị nụrụ di gị wee nọ n'obodo oyibo wee bụ na di gị na o ji ego and na o nwere valid document mana ọ chọrọ idupụta gị abroad. Mala mmadụ na one of the reasons, the major reason o ji bụ na ọ chọrọ idupụta gị abroad maka ihe a ngụpụta now. Anyị ga na-adị careful na ụdịka ihe anyị na-eme. Anyị ga na-adị careful. Anyị ga na-adị careful n'ụdịka ndụ anyị na-ebi. Amụkwa m ihe nwaanyị afọ esi n'aka di ọnụlụ maka ka m si fụ post na o nwere ike ọ bụ na ya bụ nwaanyị afụgochi gị n'aka di ya mana ya wepụtazi na-epost dị na social media nweka o si wee dị. Ya wepụtazi na-emezi dị na asị na ọ na-ama ọkụzi the husband for bringing her to abroad. Ọ na-epost the post as if na di ya dupụtara ya abroad bụ opportunity ka o nyeli ya. And ya abụrụ nke izizi a na-afụ dịka ihe dị ona. So many of our women today na-afụ abroad as opportunity to japa from their husband house. Ihe nwaanyị na-edi na mgbe ọ nọ n'Africa once idupụli obodo oyibo ọ ma dị nwuzi ya bụ ihe. Ọ bụgodu na common ichu ka ngene ya nwere unu kwesị settle. So far no abroad ka anọ ọ ga-afịa as opportunity oge ji wee gbawa adọ. Anyị chefuzie na anyị bụ ndị ojii, chefuzie ndị anyị bụ. So many things ka anyị na-eme today chefu ebe anyị si wepụta. Chefu na onwe ka anyị nwa si ebi life nke anyị just because na anyị chọ ka anyị dị ka ndị ọcha. Eyi ya mere na many guys today adịghị ekwezi edupu nwunye fa abroad. Anyị ga na-ama na life anyị na-ebi sometimes nwere ike mee onye ọzọ affect. Ihe a nwaanyị a mere ebe a na ihe a nwaanyị a post now. So many guys n'ụlọ nwaanyị now na plans onye fa ga-esi wee dupụta nwunye fa obodo oyibo na fafu this kind of post now many of them ga withdraw that move. And na ka ọ dịkwa ma ụmụ nwoke kwu ndụ anyị na-ebi ihe anyị mete n'ụwa ga-adị nwere ike ịbụ blessing maọbụ curse to another person. Ya bụrụ izizi now. Ya bụrụ izizi. Some of our women the moment di ya gwara not to dupu ya abroad ya ogeje go ba ogeje study ba ụdị life a na-ebi na ya bụ country. Study ba ụdị life ụmụ nwaanyị na-ebi na country ha. The moment o nwere ike find the child out because of na government ndị ọcha nyelu ụmụ nwaanyị power. Once ọ discover na nyefere that power a dị olukwara na adị ozugbo o misbehave be. Ihe na adị na settle before mgbe a nọ n'Africa once eluzuru obodo oyibo small issue nkịtị ona abụgo reason oge ji wee gbawa adọ. Jiri na nwayọ. Nwaanyị a post ya as a fun now. Very soon na onye nke ọ jikwa nwakwuru na ọ ka edumkwa the same thing to the same person because na onye dị njọ adịgo njọ. Unu ga-eji nwayọ. Unu afụzi na abroad as if na ya bụ opportunity ngeji wee meko si dị unu mma. Many people na lost opportunity today now because of ihe ndị ọzọ mete. O nwere ma ihe nwaanyị agabiga mana post ọ na-epost na social media o no so make this post look as no na more cause the husband take clear abroad. And ya na ga-abụzi fear of other married men. Isi ni nwayọ jiri na nwayọ cause ya mete ka nwere ike ịbụ blessing or cause to other people. Anyị amaghọ.